ekwekwara ka onye iro nagara ya oke doro anyị o. Ọbụladị ndị Naịjirịa ha ma anapụkwa ya oke doro anyị maka ihe ọsọ mmiri ya zuo n'elu ụwa. Emechaa na ọnwa ga-etirere ọ iji ụwa igwe Chimekwekwe na ka ụmụ ụwa nagara ma oke ruru m. Chimekwekwe na ka onye iro nagara ma oke ruru m. Chimigbo ekwekwe na ka ndị iro nagara anyị oke ruru anyị. Ma onye ga-azụ oke ya zụtagodo oke onye tọrọ ya. Asị m onye ga-azụ oke ya zụtagodo oke nna mụrụ ya n'ụwa. Maka eleghị anya onye tọrọ ga-enwekwaghị ike onwe ya. Maka eleghị anya nna mụrụ ga-amakwaghị ntị ya n'obodo. Ezi nwanne biko zụtagodo oke nwanne gị. Ezigbote nwanne biko zụtagodo oke nna mụrụ gị n'obodo. Ụmụ Igbo pụtanụ ka je zụta oke ruru anyị. Asị m pụta kenenụ ka je zụta oke ruru anyị n'ụwa. Maka oke nwanne gị fula aha ya ịma na ịbụ ajọ nwanne. Oke nna gị fula aha ya ịma na ịbụkwa ajọ nwa. Maka oke ụmụ Igbo fula aha anyị ụmụ anyị gakwa ajụ anyị ajụjụ. Oke ụmụ Igbo fula aha anyị ụmụ anyị gakwa ajụ anyị ajụjụ. Postaliti gakwa elota anyị niile. Postaliti gakwa elota onye ọbụla. Maka ekecha n'ama anyị ebulawa n'obi. Ọkwa ekecha n'ama nụ ebulawa n'obi. Papa bi n'igwe ịma ihe ị ga-enye m nye m ya dara eti o. Maka enye n'ibe nye m n'ụwa onye gakwara inye m. Enye n'ibe nye m n'ụwa onye gakwara inye m. Olisa biko ihe ọbụla a na-aza aza akpọkwara m iru. Onye ebere ala a na-aza aza akpọkwara m iru n'ụwa. Olisa bi n'igwe biko nwaanyị a na-aza aza akpọkwara m iru n'ụwa. Ndị ajọ mmadụ akpọkwara m iru chacha. Maka ebe awere m dịka m na-achọ. Ebe awere m dịka m na-achọ n'ụwa. Olisa ebe awere m dịka m na-achọ. Ebe awere m dịka m na-achọ n'ụwa. Ebe awere m dịka m na-achọ. Olisado, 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 Olisa bika m na-arịọ. Olisado, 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 Olisa bika anyị na-arịọ. Ana m ekele Chief Maxwell Ohakwe, Ikemba one of Starmark Austria, the traditional prime minister. Onye ọma si n'ishi Ikedi local government area of Imo State. Onye ọma ahụ n'Igbo n'anya. Ọkwa isi onye egbupụrụ onye chi ya dobere n'elu ụwa. Maka na nkịta ọhụrụ na-achị ngwere ọ isi ya ka ọ ga-asọ n'aja. Ezi oyi m gaba n'iru maka na ọ chi gị dobere gị n'oche ka ị nọ n'ilu ya tata. Nwoke dị ebube isogole ndị anyị ji biri n'Ọstrịa. Anaka m ekele ezi nwanne m Chief Jude Okata aṅụsị mba ike adịghị arịrị. Ebu President ọhaneze ndị Igbo na Canton State, Austria. Onye ọmachi ụmụkewu aka ọkwa ide atọ na local government area Imo State. Udo lekwara gị nwanne m. Na-ekelekwasị onye ọma Maxwell Obane. Osisi elere anya ọdịda mana ọ darazi chacha. Nwoke dị ebube ejibete nwachi ụmụ nka Ugwu na Agbọ Ngwa local government area of Abia State. Kelele m lọlọ gị onye ọcha nwere ezi omume Magista Bridget Obane. Nwaanyị ọma ya dịkwara gị mma. Kedu maka ezigbote nwanne Ostino the youth president n'Ọba. Onye ọma Dozie John K. Ọkwa ihe masị nwoke Ọba ka ọ na-eme ngwa ya. Ezi mmasị ụmụ ọgarị Ọba in Idemili South
local government area of Anambra State. Esoghị m kelekwara m onye nwe egwu o Chief Captain Otigwe Ibe Nkwa Border System ya dịrị ọnụ mma ụbọchị m ji egwu na Asaba Delta State na be esoghị m obi ajụrụ Okonji Odogwu Ahaba nwoke ọma Odogwu Ahaba ji dara wee saa m ahụ o wee bụrụ ihe kwuru ka a na-eme esoghị m udo dịkwara gị elu ụwa anyị nọ n'ime ya elu ụwa enwere isi elu ụwa anyị nọ n'ime ya ụwa bụ aja elu ụwa bụ aja elu ụwa bụ aja onye nọ n'ụwa bụ aja elu ụwa bụ aja n'ụwa ụwa bụ aja n'ụwa mmadụ nọ n'ụwa bụ aja ebe anyị mara ụwa bụ aja ụwa bụ aja kedu ihe mmadụ na-esogburu onwe ya n'ụwa na-ajụjụ ka m na-ajọ ọkwa maka ihe akụ nke ụwa ka mmadụ ji egbu ibe ya ka o were egbu ozu wee bụrụ ọkasị akasị ụwa bụ onye mere ike ya ọla ọkụ onye mere ike ya ọla nụ elu ụwa anyị nọ n'ime ya elu ụwa bụ aja kedu ihe anyị na-achụ gidi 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 kedu ihe anyị na-achụ ogologo nụ ebe a nwere ebe awụ ebe anyị uwe nwere isi ọkwa maka ihe ego nke ụwa ka eji eme mpụ dị iche iche n'ụwa ka e wee rụọ ụlọ elu ma gbakọ oke ụgbọala dị mma malụtari na akwụkwọ nsọ mere ka aghọta na ịgwetasịghị akụrụba niile nọ n'ụwa ma mkpụrụ obi ga-efulaha gị kedu uru ọ ga-abara gị ọkwa vanity ọkọ vanity onye ukwu ga-ala ala onye nta kakwa ala nọ maka na ụwa abụghị ebe obibi igwe niile gaje n'ụzọ onye na-azụ ahịa n'ụwa na-asụ ka ọ dịrị ya mma onye na-arụ ọrụ oyibo na-arụ ka ọ dịrị ya mma ndị ọrụ ugbo na ndị ọrụ aka ọkwa ka ọ dịrị ha mma kabụkabụ na ndị onye egburu ọkwa ka ọ dịrị ha mma ndị egwuregwu na-eme ka o wee dịrị ha mma kedu maka ndị na-eti egwu anyị na-eti ka ọ dịrị anyị mma ma mekwa ụwa aṅụrị mana emesịa ala anyị ga-ala nọ maka ịnụ ụwa bụ aja kedu ihe m ga-emere ezi oyi m ana m achọ ihe ga-emere ndị oyi m n'ihi na ụwa nwere isi ịnụ ụwa bụ aja egwu ka m ga-etiri ezi oyi m ikoro ka m ga-etiri ndị oyi m ọma maka ihe nwere ego ji eme ọjị dara ụwa ụwa bụ aja onye nọsa n'elu ụwa lawa anyị kpọtara ụwa ọrịrị onye pụtara elu ụwa amalago na onye lụcha ihe ọ bịara ọlawa ụwa ma lawa aghara ọkwa isi ike azụ ọlawa osimiri ma isi ike mmadụ ọlawa be Chukwu maka elu ụwa abụghị ebe obibi elu ụwa bụ aja gwazie m ihe m ga-eme lele ụwa onye nọ n'ụwa kpacha akpa anya ya lele ụwa onye mmezi ndụ gị ọfụma lele ụwa onye ebukwala ụwa n'isi lele ụwa onye bịara ụwa kakwa ala ala
onye ọma si nwe okoko egbe elu na ama Imo dị n'Ikedu Local Government Area of Imo State. Onye ọcha bịara ụwa n'ala Igbo oyimudo dịkwara gị yo. Na-ekelekwasị Honorable Kennedy Amaechi, Able President, National Association of Nigerian Community, Nanka, Salzburg, Austria. Nwoke obiọma, onye ọma duru anyị gaba, anyị kwụghị n'azụ. Ezi nwa si ọkụ ụdọ na Njaba Local Government Area of Imo State. Nwoke ọma. Kedu maka ezi nwanne m Kenneth Obiesie, nwoke dị ebube, ọkwa ahụ dị mkpa ahụ ogologo imi ya, onye ọma hụrụ ụmụnne ya n'anya, isogara ndị Igbo ji biri na Linz, Ọba, Ọstrịa. Ezi nwa si aka ọkwa Idatolo Local Government Area of Imo State. Onye njem ị ga-adị o. Asị na ọnwa amụ eze ọnwa amụ ọgaranya ka ọ na-amụ ogbenye. Ọnwa dị asọkwa anya o ka ọ na-eri ego. Ọkwọnwụ mepere ụzọ nwanne dị ji bata. Ezeli ka mama mpata isi a igwe ilo siri apụ elu ụwa wee lawa. Efe edere nwa lawa n'udo. Asụ Chukwu na-apụta nke obi gị na ndokwa. Amen. Nne m nwanyị ọma, oyoyo mama m. Nne m nwanyị ọma, oyoyo mama m. Ịhụkwanụ m esisi o. Ụnụ ahụgọrọ ihe ọnwụ mere mụ, ụnụ ahụgọrọ ihe ọnwụ mere anyị o. Elu ụwa bụ aja. Mama mpata isi alabago obodo Afudebe. Efedere nwa alabago obodo Afudebe. Ebere mmegbu ụmụ mama mụ, ebere mmegbu ụmụ papa mụ, ebere mmegbu ụmụ na ụmụnne mụ. Mama atacha afọ n'ụwa o riri eri, mama zụtara ụmụ oriri uru nwa. Mama dịbezie ka anyị dịbe n'ụwa. Ọ bụrụ chi gị gburu gị, nne m ọma biko ka anyị dịbe. Ọ bụrụ mmadụ gburu gị, ikpe ga-adị n'iru Chukwu. Lucky nwanne m ka anyị dịbe ọnwụ. Tony nwanne m ka anyị dịbe ọnwụ. Chinenye nwanne m ka anyị dịbe ọnwụ. Ifeọma Chukwu ka anyị dịbe ọnwụ. Ifeanyi nwanne m ka anyị dịbe ọnwụ. Chukwu ebuka nwanne m ebesi n'akwa. Chukwu wetara na-ewegharago. Mama nọzi n'eluigwe na-ekwe oyoyo. Obi dị ndụ ya ọfụma n'elu ụwa. Ezinne lawa n'udo. Agụ nwanyị ka emesịa. Mana emesịa na anyị ga-ezukọtakwa n'eluigwe ebe ọnwa adịghị ma ọlị. May your soul rest in perfect peace.
eze obi igwilo nke atọ eze dị ọlọmọfụ osina ya na ugo eze anyị ụmụnne na ụmụnna m ụmụnne na ụmụnna mama m the entire igwilo royal family osina na obodo ukwu niile ndị ọgọ ndị enyi ikwu na ibe and St. Mary's Catholic Church Osina. We thank you all for your prayers and support. Asina gbe mmadụ akpa mmadụ ka ọ na-akpọ onwe ya. Ọnwụ bụ olukorobo onye. May God bless you all in Jesus' name. Amen. Dibe ka m dibe, ọnwụ bụ olukorobo onye. Dibe ka anyị dibe, elu ụwa bụ aja. Ose mesina mo, ose mesina mo, ose mesina mo, chukunado. Ose mesina mo, ose mesina mo, ose mesina mo, chukunado. Ose mesina ni, ose mesina.